Igbo ndị ọma na-ege m ntị, ekenekwa m ụnụ. Ee, sị m ebe na na m ihe ọma ya emeela onye ọbụla. Na video anyị na-afụ n'akụ ebe a bụ video Reverend Father Ebube Dike ọsụkọ put a disclaimer to the things ndị some men of God na-eme n'ala Igbo, that Catholic are not in support of it. Catholic adịrọ in support of it. Onwe ihe ọbịa bịa kwue based on na ibu alụsị na Catholic adịrọ in support of it, na any father ọbụla na-ebu alụsị amụ ya ọkụ, that na ọ na-eme on their own personal agreement. So wee na-ajụzi, so all these our top men of God nọ n'ala Igbo anyị kịta, nọ n'ala Igbo anyị kịta, anyị ma so many, there are so many top men of God nọ n'ala Igbo anyị bugolo alụsị gbaa ọkụ. Does it mean they acted alone, or does it mean na Catholic akwadoghị ha? But by the way, nkụwa na-eji ebu ihe mmadụ dosa, ị na-ebu ya for decoration, ka ị na-ebu ya for exhibition, ka ị na-ebu ya for olile, ka ị na-ebu ya maka na iyi ebunwu ya, ka ị na-ebu ya maka na ndị be ndị nwe seti gị bịa bulu? Because most of the things m witness go is that na ndị nwere ata alụsị a, we come together and denounce it. No man of God goes there to pick alụsị on their own. No, ịma nọkọta na wakpo be m na asị na bịbịa bụ alụsị dị na be m. No, the family ya ya agbakọnata na anyị decide go na ya ma mmezi ha akpa ya ka izu akpacha ya ka izu eme ihe dị n'ime ya dị na-akpọzi ya ndị ebebe mebie nna ha emebighị iwu. Family asịza na e bulunu gabazi ya. O nwere ndị ya bịa, ha bịa, ha bịa bulu the thing, ha agba ya ọkụ na that family, ha gbaa ya ọkụ gbalikọ. Fada ọkụ na-ere ere nke bụ nke Enugu Steeti amụ ya asụ ovu ngwongwo ka ọ bụ na-ebu kpata ọ na-ebu ịghọtago. Ọnwụkwa ndị ọ na-agba ọkụ, I'm not sure of. So mana ihe anụnwa Fada Ebube Dike bịa bịa na-akọwa now, achọrọ m ka unu pay attention, ka unu mara unu awọfetekwana mụ, because I'm still asking, ọ ndị buru ya agba ọkụ, are they not Catholic priest again, ka ọ na ha anaghị eso usoro ụka? Ọ ụka onwe ka ụka si wee putue a an avenue in a law, a rule, ka esi ebu alụsị, ibute na ihe ya eji mee, ibute ịgba n'ọkụ, ibute idosa for exhibition? Ịmago o nwere ihe ụka kwuru maka ya, let us know. O nwelekwana ihe ndị Rome kwuru maka ya, let us know. Ọ bụkwana ihe ndị Roman Catholic ndị Nigeria came together to say that na anya na-ebu mana agba n'ọkụ, mana ndị gbaa ọkụ, ndị ha na-agbazi ọkụ, o nwere onye ha na-edisobey, ka o nwere law ha na-edisobey, ka o nwere sacrilege ha na-eme? Because ihe dị n'oke anụ a na-eme eme is that onye mewe nke ofile nọ nke bụ nke kacha mma. Ịghọtago? We are open to learning and we are open for conversation. We are also open to gịnị? To debate. Ikwu nke nna ghọtara, nsị gị nna na ama ghọtara, kọwaa, kọwaa ihe ma anyị ji agalụ school. Ọ bụrụ na anyị niile nọ n'ụwa amara na 1 plus 1 bụ 2, mana anyị na ihe eji agazi school ka a gwazie anyị gịnị mee x ya eji wee chọba y minus z n'ime ya, then egwe nwetazie minus square root na ndị otu ya. So that is the meaning, that is the reason eji aga school. Makwala ihe bụ imix mmiri na mmanụ na ihe ọ ya enye, makwa some chemical reactions anyị mix wee nweta gas. All those things bụ ihe a na-agalụ school for it. That is why ji nwee nkọwa na nghọta. Ịghọtago? So achọrọ m ka unu gee this video Fada Ebube Dike mee, unu ma na onwe unu ya aghọta na ya. I'm still asking, biko dododo, onye ajụjụ adịghị efu ụzọ. Ndị fada bulukwanụ nke ha gbaa ọkụ, o nwere iwu ha da, ka ọ na o nwere iwu ha da? That is the main thing. So mana nenenụ this video ka unu nụ ihe okwu maka ibu alụsị and why Catholics ekwesịrị anaghị anaghị abụọ na alụsị ha bulu ebu, na onye na-eme ya na-eme acting alone. Enene this video. All right, guys, guess where I am today? I am in one of the parishes in my diocese where the priest runs an adoration ministry. And here, show them, show them. Here are some of the artifacts and some of the depowered Ngwugwu Ekeleke that were collected from certain villages and some persons who say, "I don't want to worship this thing again. Father, please carry." He carries them. He does not bomb them. Maka ndị na-accuse ndị fada abịa eburu emo ihu arụsị ha mụọ ya ọkụ. He does not bomb them. He brings them down here. and keep them here. All right. So if he comes to you, if you say you willingly, it's not by compulsion, no, willingly, that you are no longer interested in this particular arụsị or this particular deity. You say, "Father, please, I am relinquishing this deity. Adị m efezi." He prays and then carries them back to this place. Come, show them this one amadi. Me emecha akọpụ bụrụ onwe nke ntọ ntị kika fọ ne. Show them that one amadi. Then come. Look at another one there. Show them that head that looks like Baphomet. Look at that one. Show them that one too that looks like isi okpo. That looks like Ekwensu n'onwe ya. Ekwensu. That's the head of Ekwensu. Right? And then this one is an eagle, ugo. Ama m ihe ke na nke anụ nwa. Nekwa fa, nekwa fa. Nekwa, nekwa nke a. See, look at this ichie. Everything here, we are all collected, not burnt. Of course, we are against burning of people's shrine. You don't burn people's shrine. All right? But if someone tells you, "Father, I chose m ife," you collect all those things, pray, pray, and bibie ike na ike ike ndị iro, ma nke na-efe efe o, ma nke na-ama n'iko, ma nke kechi ekechi o, ma nke a na-evoke evoke, you destroy all of them. Ya pack efa nche ebe a, ebe a, ebe a ka o ji. It is almost like a museum now. All right, it's a museum. So, it's a museum. What here? Look at this one. Ka ugo. Nothing that happen. Wait, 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 key nke ekele eke. Ama m onye kechiri ife a. Eh? I don't know who they locked like this. Eh? Mana ike niile dị na ya alụọna. Ike Chineke eguzorogo. Lekwa nke a, bell ayọrọ. Ama m na nke a ọ ngwugwu, I don't know. But whatever it is, understand the fact that see, onye ka etinye n'ime bọtụ ihe akwụkwọ agwọ. Ama na onye a ọ biology ka onye a na-eme o ji tinye agwọ n'ime bọtụ. So look at those things too. So nke akwụkwọ nke a dị ka ọbara tụle mmadụ. Look at these ones too. Come, come, look at them. Look at them. Ihe awụcha ihe eji eme nsi na agwụ. No? Ihe eji eme nsi na agwụ. Couple of them. So understand one thing. Eh? The Catholic Church does not support destroying people's shrine. But when you come and tells the priest, "Father, I used to worship this, but right now I and my family are relinquishing. We don't want to worship again. We want to become Christians." Father, I say, "Unu ekpebigo?" "Ee." "Ihe ejụrụ ejugo?" "Ee." "Ejugo ekwensu?" "Ee." "Na ọlụ ya niile?" "Ee." "Na otu na anafe niile?" "Ee." "Ikwere na Chukwu na-ejikere ekwe ekere n'igwe na ise na ikwere ise na ụwa ibugoro nke ahụ ọ jụrụ ajụ megịnị gosi ya ụka onweghị nke ọbụla a na-akpọ ọkụ?" Because people now accuse ndị fada, although there might be some priests who have done such thing before, but that is not the teaching of the Catholic Church. The Catholic Church teaches that you don't destroy. Rather, we have inter-religious dialogue. When you wish that you don't want to continue in your former way of life and you are choosing Christ as your way, the way, the truth and the life, then all those things are collected and are kept here. If you can go church, they are uncountable. Ya nso kena ị na-egosi ya, ha riri nne, ha riri nne. O nwere ihu nke enyi, zoom ihu nke enyi. Look at that face. Eh, nekwa nke a, ya zoom nke emu nke a dịka emu kafe Ọba of Benin. Zoom ya ọfụma, kafe nke a dịka Ọba of Benin. O riri nne, plenty. Nekwa emu kafe ụkpa na emu ụkpa, ama m ihe eji ụkpa nke enyi wee mee and all other things. Nekwa Biafra agwọ nke a akpụrụ akpụ na ị na-ezu ọ dị n'ime, ọ dị n'ime ebe enyi. All those things. Ada amụ ya ọkụ, ada amụ ya ọkụ. So ọzọ ị na-efezi ikwuo ụka bịa bulie agụnye gị na n'ihe a na-eme were Kristi gbaa gburugburu ịsala ọkụ na ndụ gị. Alright, so this is us here. It is a museum. Alright, so if you want to see something of this nature, come to the Cathedral of Nnewi and then you have iwere anya gbara onwe Christmas. Alright, I think the question need is spiritually empowered and strong maka adịka ama ama ncha gwara ogosi. May God bless you all. May God bless and keep you. In the name of the Father and of the Son and the Holy Spirit. Amen. Peace out.